anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi tata bụ 33 n'oge na-adịghị n'emume nke ụka. Anyị niile agbakọtakọ ọnụ n'obi Chineke iji welu nsọpụrụ onye nwe anyị maka ihe ọma niile ka ọ na-eme na ndụ anyị, maka ngọzi anyị n'ebe anyị nọ. Ka anyị na-ekele Chineke maka ihe ọma ndị ahụ niile, ka anyị na-ewelu onwe anyị, na-ewelu ezinụlọ anyị, na-ewelu atụmatụ anyị niile dị mma na-erunye n'aka Chineke, na-ayọ ka Chineke na-edu, ka ọ na-agọzi, ka ọ na-agbazili anyị. Tata anyị na-echetakwazi ụmụnne anyị niile ndị gabigara agabiga n'ụwa, ndị rapụrụ ụwa n'ụwa. Anyị na-echetakwazi n'ụzọ pụrụ iche nwanne anyị nwoke Leonard Nwalọzie, na-echetakwazi ọtụtụ ụmụnne anyị ndị ọzọ ndị Chineke kpọrọ na mkpụrụ obi ha, na-ayọ ka ụmụnne anyị ndị ahụ nwee ike zuru ike na ndokwa. Enwekwazịla ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazi anya isi ala nye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu ome nke Yukaristia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile n'ụmụnna m, emeghela m ukwu site n'echiche, n'okwu, n'omume, na site n'ịrapụ eziokwu m kwesịrị na gị, site na mmehie nke kasị ukwuu, n'aka ndị anya mgbara ụzọ ebe eji n'ọhụ, na ndị mmụọ ọma na ndị nsọ niile, n'ụlọ ụmụnna n'ụlọ kwụsịrị Chukwu anyị arịrịọ. Ka Chineke ji ike niile mere anyị niile ebere, gbaala anyị ndị anyị ga ma duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kasị elu.
Chineke anyị, biko onye anyị aṅụrị ịdị na-efe gị mgbe niile. Ọ bụ gị bụ onye ihe ọma niile si n'aka ya abịara anyị. Gị ka anyị na-agbara odibo, biko mee ka anyị site n'ịgbara gị odibo nweta aṅụrị zuru oke mgbe niile. Anyị rịọrọ ka site na dị nwe naanị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ilu. Olee mmadụ ahụ nwere ike ịchọtara onwe ya nwunye nwere ezi agwa? Ọnụ ahịa ya karịrị nke ọlaọcha na ọlaedo. Di ya na-enwe ntụkwasị obi n'ebe ọ nọ. Ọ dara oke ọnụ nke na o nweghị ihe ọbụla a ga-eji agbawota ya. Ọ na-akpọbatara di ya ihe ọma, ọ naghị akpọbata nke ọjọọ na ndụ ya niile. Ọ na-eweta owu eji akpa akwa, nchu oyi na akwa ụlarị, bịakwa were aka zuru azụ na-ekwe akwa. Ọ na-eji osisi ikuku owu n'aka, bịakwa were mkpịsị aka ya na-akpagharị igwe igwe na-agbakọ owu. Ọ na-eweta aka ya ka o rute ụmụ ogbenye. Ọ na-esetịkwa ogwe aka ya maka ịgbọ mkpa ndị nọ na mkpa. Mma elu ahụ dị aghụghọ. Ịma mma bụ ihe efu, kama nwanyị na-atụ egwu onye nwanyị bụ onye ekwesịrị inye otito. Kwụọnụ ya ụgwọ ihe ọ rụtara n'ọrụ, ka ọrụ aka ya bụrụ ihe eji eto ya n'ọnụ ụzọ ama niile. Okwu nke sebụrụ ụwa. Ngọzi dịrị ndị na-atụ Chukwu egwu. Ngọzi dịrị ndị na-atụ Chukwu egwu. Ngọzi dịrị ndị na-atụ Chukwu egwu na-eso ụzọ ya, n'ihi ihe aka gị kụtara ka ị ga-eri. Aṅụrị na agamnihu ga-abụ nke gị. Ngọzi dịrị ndị na-atụ Chukwu egwu. Nwunye gị ga-adị ka osisi vaịn na-amị mmịmị n'ime ụlọ gị. Ụmụ gị ga-agarube oche nri gị ka o mee osisi oliv. Ngọzi dịrị ndị na-atụ Chukwu egwu. Otu a ka esi agọzi ndị na-atụ Chukwu egwu, ka Chukwu si na Zayọn gọzie gị, ka ị hụkwa agamnihu nke Jerusalem dịka ndụ hụ ụmụ ụmụ gị. Ngọzi dịrị ndị na-atụrụ Chukwu egwu. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Tesalonika. Ụmụnna m, ọ dịghị mkpa idegara unu akwụkwọ banyere oge ma ọ bụ mgbe ihe ndị a ga-emezu,
n'ihi na unu onwe unu ma nke ọma na ụbọchị Onyenwe anyị ga-abịa na mberede ga-adị ka onye ohi si abịa n'abalị. Mgbe ndị mmadụ ga-anọ na-ekwu sị, udu na ume na obi iru ala adịla, mgbe ahụ na mberede ka mbibi ga-abịakwasị ha dịka ihe mgbe nke na-abịara nwanyị na mberede mgbe ime na-eme ya. Ha agaghịkwa agbalaha ya n'ọsọ. Ma unu onwe unu, ụmụnna m, unu anaghịkwa n'ọchịchịrị. Ya mere, unu ekwela ka ụbọchị ahụ jide unu na mberede dị ka onye ohi. Unu niile bụ ndị nke ìhè, unu niile bụkwa nke ehihie, n'ihi na anyị abụghị ụmụ nke abalị ma ọ bụ ụmụ nke ọchịchịrị. Ya mere, ka anyị ghara nọ ịrahụ ụra dị ka ndị ọzọ si eme, kama ka anyị mụrụ anya, nwekwa anya udo. Okwu nke sịrị ụwa. Na-echenụ nche, na-ekpenụ ekpere ugboro ugboro, ka unu wee tozuo oke n'ịkwụrụ n'ihu nwa nke mmadụ. Aleluya. Onyenwe anyị nọ n'elu ụlọ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Mateo dere. Jesu tụrụ ụmụazụ ya iru a wee sị, otu nwoke chọrọ ịga obodo ọzọ, o wee kpọọ ụmụodibo ya, kesaa ihe o nwere, tinye ha n'aka. Otu ka o nyere $500, bịakwanye nke abụọ $100 ọzọ abụọ, nyekwa nke atọ $100. O wee mesịa pụọ ije n'ala ndị ọzọ. Ngwa ngwa odibo ahụ nara $500 jiri ego e nyere ya zụọ ahịa, wee rite uru $500 ọzọ. Otu ahụ kwa, odibo nke nara $200 ritekwara uru $200 ọzọ. Ma odibo nke nara otu akpa ego jere gwuo ala lie ego nna ya ukwu. Mgbe ogologo oge gasịrị,
nna ya ukwu ụmụ odibo ahụ laghachiri, ya na ha wee pịazie. Odibo ahụ nara narị naira ise wetara narị naira ise ahụ e nyere ya, bịakwa tụkwasị narị naira ise ọzọ n'elu ya wee sị, nna m ukwu, i nyere m narị naira ise, lee, eritera m akpa ego ise ọzọ n'uru. Nna ya ukwu wee sị ya, ezi nwa, i mere nke ọma, ịbụ ezi odibo kwesịrị ntụkwasị obi. Ebe i gosiri na ịbụ onye kwesịrị ntụkwasị obi na nwatakịrị ihe, aga m eme gị onye isi na-elekọta ihe m buru ibu. Bịa banye n'ọṅụ nke nna gị ukwu. Odibo nke natara narị naira abụọ ọzọ wee sị, nna m ukwu, i nyere m narị naira abụọ, ma lee, eritere m narị naira abụọ ọzọ n'elu ya. Nna ya ukwu wee sị ya, ezi nwa, i mere nke ọma, ị bụkwa ezi odibo kwesịrị ntụkwasị obi. Ebe i gosiri na ịbụ onye kwesịrị ntụkwasị obi na nwatakịrị ihe, aga m eme gị onye isi na-elekọta ihe m buru ibu. Bịa banye n'ọṅụ nke nna gị ukwu. Emesịa, onye ahụ nara otu narị naira bịara sị, nna m ukwu, ama m gị na ịbụ mmadụ siri ike na mmete, ịbụ onye aka ntagide, ị na-ewe ihe n'ubi ebe ị na-akụghị mkpụrụ ọbụla, na-achịkọtakwa ihe ubi n'ebe ị na-asụchaghị. N'ihi na egwu gị tụrụ m, ejere m lie ego gị ahụ n'ala, lekwa ego gị were. Nna ya ukwu wee sị ya, ị bụ ajọ odibo, onye umengwụ, ị matara na m na-ewere ihe ubi n'ebe m na-akụghị mkpụrụ ọbụla, na-achịkọtakwa ihe ubi n'ebe m na-asụchaghị. Ihe ị gara eme bụ itinyere m ego m n'ụlọ akụ, ka ọ ga-abụ m lọta nara ego m, narakwa ụma ya. Ngwa, napụ ya otu narị naira ahụ o ji, were ya nye onye ahụ nwere narị naira ise, n'ihi na onye nwere enwe ka a ga-enyekwu, ka o nwee bajue. Ma onye na-enweghị enwe, ọbụna nke nta ahụ o nwere, a ga-anapụ ya. Chụpụ nwa odibo ọjọọ a na-abaghị uru n'ọchịchịrị, ebe ọ ga-anọ kwa akwa ma taa ikikere eze. Oziọma nke osebruwa. Ụmụnne m na Kristo, todurenu Jesu. Onye jisi ike, onye gbakọta ya lụ, nwanne enyere ya aka. Chineke nke igwe, ị na-apụtawo mgbe mmụọ m nọ na nsogbu. Aga m enye gị ekele, ekele ọma ka m ga-enye gị, otuto ọma ka m ga-enye gị. Abụ ndị nsọ ka m ga-abụ, ịbụ Chukwu na ịbụ Chi. Gbaghara mmehie Chineke, ka m keta oke n'ime gị. Ọkwọ gị si n'ige bụrụ m ibu a. Ọkwọ gị si n'ịga bụ nke m, ma lee, anọ m n'iru gị. Ka m keta oke n'ime gị. Amen. Anyị nọ n'iru Chineke
anyị bịara iketa oke, anyị bịara ịnalụ ngọzi, anyị bịara ịnalụ mbunye elu nke ọ bụ naanị Chineke pụrụ inye anyị niile. N'ọmalịcha ihe ọgụgụ agụgasịla anyị tata, anyị nụrụ ya ọfụma, mana achọrọ nka nlụtụ aka obele n'ihe ọgụgụ agụrụ n'izuụka gara aga ga-enyere anyị aka ịghọtakwuazị ọfụma ebe ihe ọgụgụ tata na-eje. N'izuụka gara aga egosila anyị ọnọdụ ka ọ jụrụ anyị ajụjụ the choice we make, etu ihe anyị na-ewelu na ndụ anyị, the choice we make. Ewegosi anyị amamihe. Opposite of amamihe bụ gịnị? Nzuzu. So na onye mma ihe asị na amamihe na-esi n'aka Chineke abịa, mana onye nzuzu bụ onye na-agagharị na-asị na Chineke anọrọ. Difference between foolishness and wisdom. Wisdom, opposite of foolishness. Foolishness, opposite of wisdom. What choice do we make every day? Ihe anyị na-ewelu ọ bụ ihe na-esi na amamihe wele abịa ka ọ bụ ihe na-esi na nzuzu abịa? N'izuụka gara aga mgbe m na-akọwakwa ihe ahụ, echetara m ihe dị ka sometimes enwere choices we make that end us into some foolishness. And na mgbe ọbụla anyị na-emeke a wrong choice in our lives, ọ na-emebila anyị ihe tata, mebiela anyị echi. O nwere ike mgbe ụfọdụ ọ bụ na anyị akpachara anya, o nwere ike emebigide until anyị abanye n'ime ana. And that's why we say that the choices we make can make or break us. Nke ọ bụla anyị welu, either amamihe ma ọ bụ nzuzu. Ọnọdụ ka ụmụaka na-eje akwụkwọ, onye chọrọ ịbụ dọkịta, onye chọrọ ịbụ social worker, onye chọrọ ịbụ lawyer, onye chọrọ ịbụ nọọsụ, onye chọrọ ịbụ ọlụ ọbụla a na-alụ alụ n'obodo n'ụwa, onye chọrọ ịrụ ya ga-anọ na classroom na-eje akwụkwọ, ọkwa? Onye chọkwanụ na ya ma aba ulu ga-decide to be foolish. When others, let me speak this one in English. When others are in school, what do? You stop by the groceries and deli. What happens in groceries and deli? You stay there and sag your pants. That's the first thing they do. You find them around there. When others are in classrooms studying to become persons in life, you find them in those groceries and delis and where they buy all those stuffs. And what kind of people do you find around those groceries and delis? People who are, okay, tell me, good girl, tell me. You're raising your hand, tell me. What kind of people do you find around groceries and delis during school hour? Okay, gangsters. Yeah, gangsters. Tell me. Huh? Drunk people? Drunk people. These are people you find because they have taken the path of foolishness. They have not taken the path of wisdom. And so you find them around there. So when you should be in school and you are around there, what does it mean? That you have taken the path of stupidity, the path of foolishness. Then you start sagging your pants. And then the next minute, then you do mahawk. And then blow up your hair like this. And then put all those things they put. And hair will be open. And then what happens next? At the age of 13, 14, you start smoking. When you start smoking cigarette, what next? Then they will give you the other brand because you have to change brands. Because these are people you find those dailies. Then you start smoking weed. And from weed, what next? You become a thief. Because you don't even have money, so you become a thief. And when you become a thief, what next? Jail, full stop. Because you have taken the path of foolishness. But when you take the path of wisdom, you'll be where you should be at every point, and you do what you should do at every point. Because you have target, you have mission in your life. You have purpose because you're a wise person. That's what it is. And tata, egosipụtakwala anyị na
choice anyị na-make, even na marriage, di na nwunye anyị na-anụ anụ, the choice you make before you marry a wife matters. Bible kwuru tata nwanyị, ezigbo nwanyị bụ nke a. Also na nwoke kwu nwanyị, the choice you make tupu ị nụọ nwoke matters too. Onye na-eji ịnụ nwanyị, maka echetago m ofu enyi nwoke mgbe ahụ, mgbe anyị pere mpe ọnụ na-ekwu ya, mgbe ọ lakịtachalụ nwaanyị na-enwelu nku anya rinne ya, nwaanyị nwelu nku anya na-atụ ya. Mgbe ọ na-achọ ịnụ nwaanyị nwelu nku anya ka ọ na-achọ. Mana like imetu anyị si amụ amụ, because ngwa nekene choice, problem gị bụ nku anya. Enwekwana ihe melu nku anya ahụ, gịnị ga-eme? And what if na nku anya ahụ dị ebe ahụ since nke na-afụ bad fisher, maka ihe a na-akwanye n'iru kịta dị egwu. Ana ijego mechaa ihe niile, nwaanyị natazi ebe ga-apụtazịa n'ụtụtụ echi maka ibe ezigbo onye ụka, mana ịlakiri nku anya, apụtazịa n'ụtụtụ echi na-enezifu na nku anya ha adịrọzi. What happens? Enwere ụfọdụ ụmụ nwoke na-eji ịnụ nwaanyị, asị m ụfọdụ ụmụ nwaanyị ejue gịnị ka o ji anụ nwaanyị, sị he's fun to be around with. He is fun to be around. He makes me laugh. He makes you laugh. That's why you're marrying him, because he makes you laugh. What if something happens to that tongue that speaks? O wee sị na onye nụtara ezigbo nwaanyị nụtara nnukwu ihe, etu aka ọ dịkwazị onye nụtara ezigbo dị nụtara nnukwu ihe. Kedu choice ị na-make? Because when we make wrong choices in all this, we end up crashing. Mana anyị make ezigbo choice, we end up living in peace. That does not mean na nsogbu amadị nata, mana nsogbu ahụ dị because you made a good choice and because your life is embedded in wisdom. You have a total different understanding n'ebe nsogbu gị nọ. Mana ọ bụrụ na that choice is not embedded in wisdom, nsogbu dị ịma na ihe aghasasigo. Kedu choice ị na-emeke? How do you make your choices? Ị na-akpọtụkwunu Chineke na ị na-achọ iwere ihe ka ị na-ewere ihe na anụ ahụ? Ị na-agbadatakwa n'ihe ọgụgụ anyị gụrụ n'ihe ọgụ nke mbụ, sị na mgbe ụfọdụ na-eji na nwoke malụ mma, he's a very handsome man, ije mabute all that glitters are not gold. Ọ sịkwazi gbadatakwa sị na ụfọdụ na-eji maka na nwaanyị malụ mma wele eje anụta. Ọ sị na ọ bụ asị. It is not the only thing. Yes, mma is one thing, but mma bụrụ ya bụ ihe a na-achọ. Asị na ezigbo agwa bụ mma nwaanyị, ọ bụrụ nke iru, no ezigbo agwa, no nya bụ the beauty. And na mma nwoke bụ being responsible. Being a responsible husband is the handsomeness of a man. Ọ bụrụ iyi trouser, yiri shirt. And as a very handsome man, I'm not handsome then except you are responsible. You know, but I say, advice or say, praise your woman, praise your wife. He praise the number for the next boy. Will also be head in the gates. Mgbe ụfọdụ ọ da-abụchakwa n'ihe emelụ nwaanyị na-eso okwu. Gịnị na-eso okwu? Mgbe ụfọdụ ihe gwalụ nwaanyị na-aka esekarị ihe imelile. Maka na ihe ọ bụla ịgwa nwaanyị tata is stored in that ndị kọmputa enwere ihe hard drive. Ihe ọ bụla ịgwa nwaanyị tata, ihe ọ bụla si n'ọnụ gị pụta, because ihe ọ na-refer every minute na action na ihe ahụ ikwuru ekwu enweze ka o si compliment ya an action. It is stored in the highest inner drive. Mana ọ bụ na ọsọsọ nke imele eme, o nwere ike were ya na-amaghị ihe ma ọ na-etu isi eme. Mana nke ọ bụ na ikwuru ekwu is stored forever in the hard drive and can be retrieved after 20 years. And they used to be against you. You will never believe it. And not sight. And that's why the last thing you can do is to tell a woman something bad about her.
Find a way of telling her na enwere onye dị ka ya n'ụwa. Ma imi nụrụ ya na-ekwu ya. Just say it. It doesn't matter whether me na-ekwu ọbịa. Open your mouth, say it. And that's why when they hear you say, I have never heard you tell me you love me. Just say, I'm going on and you got on the name Boy, to more toroto, ne kuyetu, just machia ne jine faithful. You got for one both for you got for 1 year, and will mo sini when that marisi. And will you cope with tani ghost, and will kin no fair, and will do for a message to any rugi, enough you rugi mofa. Because all mirror all fable mirror, you can comfortably see your face in that suit. But that's okay. Okay. As you know, if you go to Yamana, don't criticize it. Tinyan ni sulu no fa, you sulu no ye. Oh no, go na perege me. Badaya, relax ya. You need to change style because you have to come with a style. Number one, that this woman invested 1 hour standing, cooking that soup in the Ruginia. And so for you to condemn that 1 hour standing, then something is wrong with you. So get me. You don't know for even if I am never going to subud in offer. Mana will near tinye no ye. You know in 1 million. You know no kwa. And whenever I be meluzie say, hey, Otia Magino fa. Then I go no second ban, Maga, go to Manada like it, Magi, no can Magana loga for. It's so can boss that ye Magana doctors and I forgot the gumma. Equal to number one, they pass go message. Moga, or not any room on a checking Cassia now, Nama, Magana, not the go fire Toronto. Or just like a kitchen test your face, or test is hey, if I work with hot talk, yeah. If you boss also or buy na YouTube, Google it see. Mojia can try to more self-improvement. Manem Tarofa hina Firugisia, hey, would you offend? Yes, Henka. If a chicken now where you chicken might be a kitchen as see by force. And age wardrobe, une wuloko, on the kokulu, our society, book of wisdom, Amami Hosegi, praise your woman. Make her feel so precious, no matter what it is. Find a different way to come around to still achieve the same result. If you do the same thing in a different way, you achieve a different result. If you do the same thing in the same way, you get the same result. So find a different way to do the same thing, and you get a different result. We go see any go came ozioma talent. Onyinye chukwu na-enye mmadụ chukwu nyecha mụ na gị nnukwu onyinye. Onyinye dị iche iche. Kedu etu isi eyuzu onyinye Chineke nyelu gị? Onwe ndị ihe na-emekwanụ mgbe ụfọdụ bụ onye ruo ọrapụ onyinye nke na-achọ onyinye onye ọzọ. Mgbe ụfọdụ na-ene n'onye ọzọ iche na ụwa ya dị mma. I have in my life as a priest, I've encountered people. I've encountered the rich. I've encountered the super rich. I've encountered the lowest. But anyway, if you're not in the middle age, if you're a super rich person, you know, I really need to go now. They call you Bologna. Abonia. Ihe ni na-efulu, agwefulu camouflage ni na na-eme n'ụwa. All camouflage. Ụfọdụ ndị ahụ enweghị life. Ụfọdụ ndị ahụ eme abata nwube ha. I remember in those days, mgbe karapụ ịkpọ onye ahụ afa. But somebody was admiring the wife. Hey, not the nkombule ekene nwunye Joneb. Ebirebi, all everywhere. Mane no dona de abu no onye obuna kwefuru obele ga ahụ gene bolia. Be happy with what you are and try to improve your life from who you are. Gbanwe onwe gị n'ọnọdụ nke gị. Chineke enyego gị onyinye nke gị. Don't be greedy. Don't be jealous. Don't be bitter. Cherish you. You are the best in everything. Appreciate your goodness. Try to explore whom you are, and God will bless you from whom you are through Christ our Lord.
n'otu Chineke. Ekpere nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị bụ ụmụ odibo gị agbakọtago ọnụ n'obi gị iji welu nye gị ofufe zuru oke. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ ayịya anyị. Tata anyị na-erunyekwazị n'ụzọ pụrụ iche ụmụnna anyị niile ndị rapụgoro ụwa n'ụwa. Anyị na-echetakwazị n'ụzọ pụrụ iche uche sinio anyanwụ na-ayọ ka Chineke nara mkpụrụ obi na ndụkwa. Anyị na-echetakwazị nwanne anyị nwoke n'ụzọ pụrụ iche Leonard Nwalọzie, na-echetakwazị John si Okeke, Evaristus Anọlue, Ngozi Konkwo, Ngozi Umekwe, Fidelis Chiwike. Anyị na-echetakwazị ndị be mbado ha niile na ndị na-erapụrụ ụwa n'ụwa, na-ayọ ka Chineke onye fụrụ anyị n'anya mepelu ha mbara nke eluigwe, ka ha sitekwazị n'ekpere na ajamasị nke anyị na-achụ tata nwetakwazị amara nke si n'aka Chineke abịa. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị.
na ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nụ. Dị nwanụ, biko lekwasị anya n'aja nke a anyị na-ehunyere ebube eze gị. Biko mee ka o wetara anyị amara anyị ga-eji wee fe gị, ka anyị wee rite uru na ngọzi gị dị ebebe. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu ụlọ, welite n'obi elu ka anyị nye ndụ dị nwanụ Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-asọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile onye dị ụwa tụwa site na Kristi dị nwe anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ, kwere ka mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe si n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nna anyị na-eso ezi eso gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a site ịrụkwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunya n'ọnwụ nke o jiri aka wee nara were achịcha nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazị ya sị, naranụ nke a rienu ya ọnụ niile, nke a bụ arụ m ka ga-erunye maka unu. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'ụtụtụ, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya ọnụ niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba n'ihu na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke. Ka anyị kwupụtanụ n'ihe obibi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ekwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi pụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya, gọzie pope anyị bụ Francis na bishọp ha bụ Nicholas na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị dị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu
na ndị apọstọl na ndị nsọ niile ndị mere uche gị na o wee keta ndụ ebebe, ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-esonye bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya, na-edekọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta n'anya anyị na-ayọ gị osebụ na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta n'anyị niile na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gbara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enyo, na-elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ. Nye ya udo na-edekọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene ka udo. Nne m na Kristi, nene ụnụ nwa atụrụ nke Chukwu, nene onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa, anyị na-enwekwa onye isi ọma bụ ndị abụ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile ruo na ndụ ebe ebe.
lekwanụ anyị eriela ahụ na ọbara nwa gị nyere anyị iwu ka anyị na-eme emume a na ncheta nke ya. Anyị ji ume na-arịọ ka ị site n'emume nke a mụbaa ịhụnanya gị n'ime anyị. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Second collection is for Christmas flowers. Please donate generously. Isalom nesto ya higamuno dima higamuno dima. Thank you. The parish wants you to know that our goal for the annual Catholic appeal still remains $21,097, and as of today we have $15,583. We still need more money to send to the diocese, and the remaining we use here. The envelope is at the back of the church. Please, the year you know is coming to an end. The COVID protocol is still in effect. You have heard yesterday, the whole 50 states spiked up at the same time. Please be safe, do the right thing, social distance, sanitize or wash your hand as appropriate, so that God will help us overcome this temptation that is upon us. Wear your mask. The levy for Dr. Nna's mother's funeral is still being collected. Please, if you haven't paid, see Solomon after the church. The baptism, we are offering adult religious education for those who have not received the sacrament of baptism, Eucharist, and confirmation. Please register at the rectory. You know the hour, between 9 to 5 p.m. The classes are in progress on Sundays, 12:30 to 1:10, and it's by Zoom. Please, do your part. Join us for the Thanksgiving Family Mass. It's going to be on Thursday, November 26th. Let's gather and thank God. Otito dịrị Jesu. Do we have birthdays? I was doing it fast because I see the tablet guy over there. Not be upon you, a message in the name. Now, by the blessings of the Lord be upon you. Happy birthday, happy birthday to you. Happy birthday. Happy birthday, dear. Happy birthday to you. Any anniversary? No anniversary. Otito dịrị Jesu. I was rushing because the tablet guy has been here and he will see us after mass. Just like, excuse me. No, yeah. Okay, just briefly, just like he said, the tablet person is here, the assistant newspaper. They want to fill the pause
or our own pulse based on the recent persecutions in Nigeria, the killing of people, the injustice that has been done, the corruption and all the things that has been done in our country. They want to feel they want to see how we feel about it and extend our feelings to the rest of the people. You never know what good can come out of it. So after Mass, we will be out there and maybe interview one or two people as much as we can. So thank you for coming around. Thank you for being with us. Onye nwe anyị nọ